maka iPhone 11 ka eji wee tigide ọmarịcha nwatakịrị nwa okorobịa unu na-afụ ebe a ife wee tigbuo ya. Nya apịachara ya ma prank, akụchara ya ma osisi, ekechara ya aka ya na ọkpa ya kobie n'elu, eji oisi kodi ya n'ọkpa, kodi ya n'aka, welu ngazi nye, bute bọketi mmiri penti anụnwa ndị nnukwu a, weta obele bọketi si anya welu ngazi na-ekuru mmiri ka ọ na-ekunye na nke obele. Enyegidere ya ntaramahụhụ ọntụ na nwata nwa okorobịa unu na-afụ ebe a wee bụrụ onye nwụrụ anwụ. Hei, bịakwanụ ka unu nụrụ ka nke anụnwa si wee mee, na nke anụnwa na-emekwa na Jos, Plateau steeti ka a na-akọwa n'olulu on 26 of July 2026 bụkwanụ on Sunday. Nọọ mbọsị ahụ ka nwa okorobịa zukwanụrụ ọnwụ ya, na nwa okorobịa unu na-afụ ebe a enyere afịa wee dịka Ibrahim Baya na afọ otutu ya bụ aka Iba. Wee na-akọwa na ọ bụkwanụ nwata akwụkwọ na University of Jos, na ọ gụchagokwa na ndị seti ya agụchago, kama na ọ ka nọ na skuulu agụ akwụkwọ duto na ọdụka onwe gasịrị nsogbu na edukeshọn ya, nya o jebeghị youth service na ọnya ka o ji wee ka nọrọ na nya bụ university ka ọ ma agba ife ọ kwesịrị ime, ka ọ ma na afọ ya apụta ka o wee soro na ndị nwerụrụ onwefa. Ọnya ka o ruzi na on 25 of July 2026 bụkwa na on Saturday, nwa okorobịa unu na-afụ ebe a wee jee mmemme ebe a na-anụ nwaanyị. Na mmemme ahụ ka o jechara, o wee bụ na chi ji bidoro ya ịnazi n'ebe obi, ọ dị ka ebe ndị ọyị ya nwoke bi du nso dama ebe nke nyanwa bi. O wee sị ka o si ofu ọyị ya nwoke wee nazie na bie ka o jee lahụ ụtụtụ ka ọ nabakwana na be nke nyanwa. N'ọkwa ya ka o sozi ọyị ya nwoke wee naruo na be ya fa wee lahụcha ụla chi wee fo on Sunday, ya bụkwanụ on 26 of July 2026 bụkwanụ on Sunday. Ndị ọyị nwoke enu ọ chọrọ wee jee lahụ na befa wee teta n'ụtụtụ wee sị na iPhone 11 fa na ọ na-efu efu, na ife ọghụ bụ na aka chi foro mbọsị ụka ahụ na onefa ha wee biri n'ụlọ ahụ bụkwa na ọyị nwoke na o nwebeghị onye pụrụ apụ, na sọsọ onye pụgolo apụọ wee bata abụkwanụ Baya anụnwa unu na-afụ ebe a sịkwa na ya bụ nwatakịrị nwa okorobịa na-eme ife model na model ka ọ bụ nọọsọ si apụgolo apụ wee bata. Ndị nke ọzọ wee sị na ọnya nwa bụ ife zuje ya bụ iPhone 11, na ndị ọzọ apụbeghị apụ na ya kwuo ebe o debere ya bụ foonu. Nwatakịrị nwa okorobịa wee na-agwafa na ọ bụrụ ọkwụ ya ji. Ndị ọyị ya nwoke na ọ chọrọ wee bịa na ndị ya dị si na ọnya nwa ji, na o nweghị ife oyi ekwu ka fa kweta na ọsọsọ ya bụ onye pụgolo apụọ na ya dị, na ndị ọzọ ka nọ n'ụlọ bifi mara ife na-eme. Akụbakwa n'afịa sepuretela mande abidoche ka danduka isisia ya kwa oyi n'ahụ ma egosi nwunye ife onyonyo ebe a maka ndị nwe ihu akwụkwọ wee were prank wee na-apịa ya ka a na-apịakwa ya bụ prank, kechie ya aka, kechie ya ọkpa, na-apịa ya n'ebe nke anyị na-anụkwa n'onu ụfọdụ ndị nebo ebe ahụ ka fa na-asị na si etizikwana ya na ya bụ nwatakịrị nwa okorobịa ya anwụkwa. Fa wee welukwa isi anụnwa eji aka ụlọ mgbadamgbo isi wee na-akụ ya. Ife fakụrụ ya adịghị ka akọ, ọ bụrụkwa ebe ahụ ka o biri ka fa kụchara ya nke anụnwa. Fa wee kpọnyitie wee were ụdọ choo ya n'aka, choo ya n'ọkpa. Ụdịka ntaramahụhụ enyere onye a ya ọ bụ na-esi etu enye ya ndị oshi maọbụ ndị boko anụnwa na-egbutisi ndị mmadụ na ọ na-abụ ndị uwe ojii jidefa enyefe ụdịka ntaramahụhụ a. Ọdọkwa nke o nwere onye ya dị emetụzi ife mmadụ aka. Afụnubekwa m ụdị nke ahụ, ụdịka ntaramahụhụ akpụkpọ ọkụ n'ọnụ. Ka echochara ya aka na ọkpa wee were isi konye ya n'ọkpa hangịa ya n'elu. Isi anụnwa unu fụrụ ọ na-akpa ọdụka ejikwa ụdọ kedie na ntutu isi wee konye ya n'elu isi ya wee hangịa ya ebe ahụ. Nwatakịrị nwa okorobịa na-ebe ọ beghọkwa ebe ahụ atọtukwu ya, ọdụka amamhameni ya wazifa na-enye ya ọnọcha wee nyekwa ya ọzọ. Fa wee weta osisi dịka achala wee konye ya n'ọkpa, konye ya n'aka. O weruzie so isi ike ya wee kwụrụ ọtọ ọnọ ha na nya ike ya ha ngizie n'elu. Ọkpa ya bụzi ife nọ n'ala. Wee weta ngazi wee nye wee jee bute bọketi penti anụnwa ndị nnukwu nke na-acha white, butekwa obere bọketi ntọntọ wee si anya welu ngazi ọ na-ekuru mmiri. Nya ngazi eji eri nri, ọbọkwa na-enyere ya nnukwute ngazi eji atọ ọnụ ofe ka o bee ọsịsọ, na obere ngazi eji eri nri ati ya okuru na nke nnukwu, oki na nke obere, na oyi ekugide wee kujuo ya ka unu wee mara how many hours ntaramahụhụ enyere onye anụnwa na ọ bụrụkwa obere ife. N'ọkwa ya ka a sịrị enyeziri ya amaghịzi na nke ọ nọ wee nwụ wee nọrọ ebe ahụ wee kolopụ wee kubie. Nke bụzi na ndị ọzọ nọzi na-ekwu na onye ahụ ekuzikwa ume, na onye ahụ ekuzikwa ume. Nọ mgbe akava jizi m na-akwa ya aka n'ihu, na-akwa ya aka n'azụ. Ọ bụ na onye unu na-afụ ebe a na otidogokwa amaghị na-ebuzi eje ụlọ ọgwụ eruo ewee sị na ọ bụrụgo onye nwụrụ anwụ. Na ụmụ okorobịa ite unu na-afụ ebe a bụ ndị tiri anya bụ ife a na-ekwu maka fa.
a sị na mmadụ na-abụ bụ ọ tọrọ onye na ibi anya nwanne na nwanne ụna na-anụkwa na ka o si gbatakwụrụ kịta anụnwa na fa anọzikwa n'aka ndị uwe ojii nke nọ na Jos Plateau steeti n'ebe a ka fa nọ na fa ya ejezikwa ụlọ ikpe ka e wee mara ife a ya eji wee tafa afụfụ njọfa na ife a ya eji kwụfụ ụgwọ njọfa. A na-ajụzi nya bụ foonu eji wee tigbu ya na afụzikwara ya asị na afụghọ foonu. A na-ajụ ụfọdụ nọ na kọmentị na-asị na emechara fụ foonu mana adụghọ nchọ maka ebe ahụ a na-eti ife onweghị mgbe fa sị na afụrụ foonu wee ghara itidebie. Ụfọdụ sị na afụrụ foonu na ọhịa weje, ụfọdụ sị na afụghọ foonu mana onye nwụrụ anwụ anwụgbuenu afụrụ foonu afụghị foonu oyi emekwa ya ka o si n'ọnwụ wee kunite. Ebe ụfọdụ ndị mmadụ nọ na kọmentị na-asị na ọ dụrọkwa ka ọsọsọ maka foonu na-efu ka eji wee nye ụdịka ntaramahụhụ a na ọ dịka ndị eburie iwe n'obi. Ebe ụfọdụ na-asị na ike ọ bụrụ na onye a na-eme ka nwaanyị maọbụ na ọ na-etitọrị ụmụ nwoke nya ndị a ụmụ nwoke na-etitọrị. Ebe ụfọdụ na-asị na enwere ike onye nwa na oso wee nata na bie fa na-abụ lahụ ike ọ bụrụ na onye nke ahụ na ofu onye n'ime ndị a na-ayị. Ifefa dịkwa na kọmentị ka nna akọrọ unu uche fa bụrụzie na ọ bụ ịnalụfa oyifa nwoke amakwụkwọ mo ifefa na edere ka nna akọwara unu. Ebe ụfọdụ na-asị nya bụ onye ọ chọrọ wee bịa na ya kedu ife o mere mgbe a na-eti onye anụnwa ife, nya kedu mbọ ọ gbalụ na okporo ndị uwe ojii na okporo ndị ọrụ nche na ọ bụrụ na o nwere ndị ọkpa atrisi na ntaramahụhụ enyere onye enyezuru ya 6 hours na ndị ahụ ọ bụrụgodi na fasi East abịa na fa ya eruteriri ebe ahụ ka abịa zọpụta onye nke a nyanwa sorukwuo wee gba nkịtị etigide onye a wee tigbuo ya. Ebe ụfọdụ na-asị na ya bụ nke nwoke abụ Ibrahim na ozunugo ife mmadụ fa ji wee bo ya na onye nwazuru nke anụnwa na onwenugo mbọsị ife fa furu na ife anụnwa fa mere ebụghị ife fa kwesịrị ime atrisi na onwe nke na-ewuzi n'ihu akwụkwọ kịta izuo ife mmadụ akpọnyeru ya egwu mana ihe afọ n'ife nwa na-anya nye na onye ahụ n'aka o wee jide wee na-agba egwu na fa ka evidio ya kponye egwu nya mee ya akaje ntu afa makwa n'ọnwụnwa akwụkwọ bụrụkwa onye na-eme model tinye n'ihu akwụkwọ na ife ifere nke ahụ ya ezuru ya ọbụgodi na ọ na-ezu oshi na ọ ya akwụsịzi maọbụ ọbụgodi na ohe ezu mgbe a ejebezie n'aka ndị uwe ojii chọba justice na ka fasi wee pịagide ya wee pịagbuo ya na ọ dọọzikwa ka ọsọsọ maka foonu a ka eji wee gbuo ya. Ebe ụfọdụ na-asị ebee ka foonu nwanụ furu efu dị eji wee jide ya na onye nke ya na ya so wee na ọ na lumu nke ọ lahụrụ ka foonu nwa dị ka ọ na lumu nke ndị a ka foonu nwa dị na si kedu ka esi wee bo ya nya bụ ebubo si na ozuru foonu. Nwanne unu amalụkwaghị na ka o si gbatakwuru kịta na onye unu na-afụ ebe a bụrụgokwa onye nwụrụ anwụ witi ntaramahụhụ dị iche iche ndị nke kugburie nọzi n'aka ndị uwe ojii.